Wow. Nasa dị ọkụ. I love you. Love you. Wow. You eat my money. No, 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 no. I promise, eh? You will be the happiest girl in this life. Wow, I love you for that. I love you, baby. I love you. Ụwa m, ka ife na-eme ebe a? What is going on? Ka ele onye ele onye ele onye nwa nchi a? Calm down now. I sent you. Just calm down. Baby, who is this thing? So tell me, who is this thing? I'll talk to you later. We dey open place now. Muna no dey sharp now. See, Abeg. eh? Gwa ya onye mbụ. Baby, calm down now. Ime ya, this way say gị nke agwa kpọnye nweta onwe gị na Russia mortuary na apụọla. Wait, oh, you just called him baby. Ị kpọrọ ya baby? Nwamba asha ka ị kpọrọ baby? I will explain. I will explain. Just calm down. Nke calm down. O ji moto onye ọzọ park na-agba gị enyi ị na-asị m calm down. See, see, Eh? see, let me tell you, I don't like that shit. Don't even try it again. Don't try it again. What's up? Onye na-agba gị? Ị na-atụ m aka. Stop now. Stop. Bịa, mba, bịagodi. People should stop disgracing your. Aka na-agba gị. Onye na-agba gị? Onye na-agba gị? I'm a plug on you. I'm a plug on you. Ụmụazị obodo ka ka bịa nwara na-agba ọdụ. Chineke akpọ nwekwe respect, nwekwe respect. Ụnụ pụta nga mụ na anọzi ya ebe hụrụ na ọ ga-anọ. Agwakwara m ụdị ọwụwa ego elu ka m gwakwa gị eziokwu. Imelie na m mpe mmemme gị na ịma like ya. Ka ihe ọ dị? Ị na-abara m mba? Ehara na nwaanyị ga-abara gị mba. Ileta okorobịa ka ile akpa ya nwatakịrị. Si ya, anya mụrụ anya, mụrụ anya o. A ga-akpọnyere gị o. Oga, maka chi ọ bụrụ na mmanụ na good mood na ihe karịrị gị karị like gị gị come and punish as what as nwa gị nwaanyị ka ọ gịnị? Ị kwesịrị ịnọ na good mood. Agbakọọla gị jikalala gị arụsị agbakọrọ agbakọ efe a na-adọ gị ofowe ofo, a na-esi gị n'ihu, na-esi gị ya n'azụ. Nwaanyị jiri gị anọdụ na good mood. Ele ihe na-esere ụlọ okwu jupụta nga na-alụ ọgụ ụmụazị ogbede ha ka ọnụ mgbe m ha ka ọnụ kịta agbasa school ote m buru kọleji chọk m n'ọnụ ụlọ were slate m na-agụ agba iche dị efe gị. Unu bịa nga nọ gị were ngwa anya n'ihu dịka arụsị a ga-efe efe efe. Ele ihe na-esere unu okwu gịnị? Ọ ga lee o, lekwe gezikwe ntị o. M na-asa m unu nga o. Ka abịa furu ebe o siri ọkpọ abala m mba. O kwesịrị ekwesị? Asa onye? M na-asa m unu na. Asa na-asa moto ka ọwa asa. Asa m na oyi m oyi m nwaanyị. Nwa mgbede ha ka ga-eme m n'ọyị. Chekwe. Onye unu na-eme m confused. Unu awụ ụmụazị ka unu awụ okenye? Ele ka unu awụ? Because ihe m na-ahụ ga m hụrụtụ ụmụazị, m hụrụtụ okenye, m hụrụtụ ụmụazị, m hụrụtụ ezuru eche ele echiche. Ele ihe unu wụ ụmụazị ka unu wụ okenye? Ọ gachere ya ahụ my wife to be, enyi m nwaanyị, and here ahụ my nature of my mother adị m chọrọ ịlụ onye dị ka mma m. This guy bịazi itiri m aja na garị. Ị chọghị hapụ m na ka m just ka m detụ onye ala na ka o kweta na ọ na-eme. Chere, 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 chere. Akwa mụ awụ the cause of the problem. Ka m ga-ebie. Number one, I like him go. Fine and good, I like him good. But ị na-akpapụta ka o sie, so allow me to follow my choice. Thank you. Na-enye m ka o sie, biko, enidiri m ego. Ọwụ I love you, I love you n'ọnụ, biko. Ị chere onye ọmụmụ taa na ya ya na ifu ị onye ọmụmụ taa. Whether moto Lee. or moto, ọ gbasara m, ego ka m nidiri. Onye atụwa gị ime ma gị ma nwa gị unu ahụ chikwela ahụ. Ọ kakwa mmadụ isoro fine boy dị ka m. Akụkọ. Enwekwe future, enwekwe future. Ọ ga-eme m future. Ịhụrụ onye na-enwe future Mba, na. oweme m future. Were godo anya okenye ya sị iwe ozigbo okenye ma iwe okenye arụrụ ala oweme m future. Ana m ahụna m ebe future go park. Ahụna m slippers gị ebe ngwa ụkwụ gị gaduru nkwanụ nga ọ kwara hụ ebe future nọ behind ya. Mgbe ị na-erule ebe future nọ, gị dịla futureless. Ahụna m na ị nwere future, future achara mmiri. Your wife to be, nne gị ri ote gị chahụ ịlụ ihe ri ote ka imejise future gị oyi fịa achịgbawala gị obi. Lee, gwa ya hapụ enyi m nwaanyị ya. In fact, ya hapụ my wife aka na eme ọ dị ihe dị abụọ ofu ga-eme. Your what? Lee m agwa gị o, m agwa gị akpọkwala ya your wife again ka ghara ka ghara ịpịwa gị anya o. Ọ ghara ga ahụ agaghị emekwala gị o. Ka m apịgbu this boy. Ama apịgbu this boy na. Ana m apịgbu this boy. Le, apịgbukwa m this boy o. Apịgbu m this boy. Bịa, bịa. Wepụ anya ebe a. Wepụ anya ebe a na. Achọ m ịmarụ gị ahụ na. Le, achọ m ịmarụ gị ahụ ihe n'ụlọ. Ọ ga-abịa n'ụlọ. Immediately, achọ m ịma, ọ ma, le, akwa maka, le. Two against one. Two against one. Two against one.